Okwuanyionu n'etiti were na-akwụli egwuli kedu ndị bịara ibe nwa ụmụ Agulu ndị jere mba ka gba mbọ mego ebe onye ọbụla na ọbụrụ nwa Agulu Chukwu kere ụwa ọgbanye ogige ndụ na-abụrụ ogige ọnwụ nakwo ebe nwa Agulu ebe tete ibe bụ na nwa Agulu anyị nwa Agulu ebe tete oge gburugbo nwa Agulu na wo onwe ka nwototi wee nwee ihe mgbu nwa Agulu na n'ime ọma na-arịtaba maka gịnị ibe nwa Agulu pụta nwa agụ anyị nwa Agulu ibe anyị pụta nwa agụ maka gịnị na-ejiri nwa agụ achụrụ aja nwa agụ anọkwuru na agba n'aba ya ngwa na n'anya Olise bụrụ ụwa biko ihe ogige chewere ma na Agulu na nwe ebe tete ana ndị nwe obodo na ndị nwe mmanwụ ojuju emenebibe mụ na-emenebibe mma merube ndị njọ bụrụ ọkwụkwọ n'eziokwu ụmụ Agulu na ụkwụ unu ji jewe mba ma ndị nọ China ma ndị nọ London ebe onye bụrụ ya n'ọnụ n'egwugwu ndị nọkwa echi ya nwe okem Olise bụrụ ụwa gị biko dododo gbava ogige ndụ na-abụrụ ogige ọnwụ ngwa onye ji ego na-akanarịkwana ya ududongo ma ogugoro mmụọ nụ nwe mmụọ ududongo ogugoro mmụọ nwe mmụọ chekwebe m ụbọchị ije wuru m eke chekwebe m ụbọchị ije wuru oye chekwebe m ụbọchị ije wuru afọ ichewebe m ụbọchị ije wuru nkwọ ojuju emenebibe m na-emenebibe fatuwo igbudu ejele na azụgbubo ya gbogbo m ndị mụ Okwuanyionu na Agulu nwoke tete o nwere ibe ndị wuru nka wuru ụzụ wuru dibịa wuru ibe niile mana Chike bụ onwe ogbenye ọzọ ajọ nwa okwuru okwu inine nye akwụkwọ okwu mmiri o maka gịnị mmiri zokwe n'ini na-agba keke ya azụkwanụ keke oye ya azụkwanụ komoye awo ya azụkwanụ garị na agwọ nwoke m nkwọ abịa zụkwa ka nkwọ onwelu ndị ji eke wee bi ụwa onwelu gabasi akpọwa abịaba onwelu ndị ji oye wee bịa ụwa onwelu gabasi akpọwa abịaba onwelu ndị ji avọ wee bịa ụwa onwelu gabasi akpọwa abịaba gbogbo ndị ji mkpọ wee bịa n'onwegburu gabasi azụ abịaba ọ bụrụ ibe elelu na eke ka ha na-ere n'oye ịmakwa ibe m ji wee kwuo onye abụ okwu anyị bụ Agulu na anyị nwere eke nwa agwọ nwe mkpọ nwa abịa n'anụ ụwa n'anụ ụwa ji biri ibebe ogbenye aka anyị ji wuru Agulu ebe tete anyị ji wee wuru nnekwu Agulu mana ibe anyị ji wee wuru Igbo nke ekwewenụ mkpa nwanne nganga ka eji eti nganga ka eji eti obodo mmanwụ roli udu udene oje wee na-aja agụ nnekwugbo onye balụ nwa ya nke m atọ na mụ na-emebigbene nke mmadụ n'egwugwu ebe ị nọ bụ onye Agulu onye wuru nwanne gị ụmụ Agulu ogburu nwanne ya egbo gbodogbo ụmụ anụ Agulu ogburu nwanne na-egbo gbodogbo onye bugbelu nwanne ya ọgbanarụ onye bụrụ nwanne na mba ya nyere nwanne ya aka o nwere ibe m ji kwuo onye bụ okwu ekecha na mgbe ejenu wee buru wee naba n'obido egwu ana m agụ ụmụ Agulu ọgba ogologo ndụ na-agụ isi ike onye ibe na-esiri ike n'ebe ọ nọ nwoke m ana Agulu bubere ya ụzọ ka onwe ọganiru onye ji eje bụ nwa Agulu ana Agulu kwari ya ụzọ ebe Agulu nne mụrụ ọla
Imole bangwe jinya nwa je kunata nwa go. Ebe Agulu nne mụrụ ala mụmụ Agulu ndị ji na akwụkwọ ba ndị ji na ngo. Ududo ngogu jekwe ebe nwa ije kute nwa go. Hey! Dibia kwụja nọ n'Igbo mere ọwụrụ owe ga-edezi okwu. Ha chịrị ma aba na ma anọ gbogbo na ma anọ ka nja na.